Ndị Igbo ndị ọma mmanụ, ekele m unu. Abụ m nwanne unu nwanyị, Ada Abia steeti. Taa m na-ewetara unu ụfọdụ omenala Igbo, ụfọdụ ihe ndị eji mara ndị Igbo na Igbo ndị ọma TV. Biko na ụmụnne m na ụmụnna m, achọrọ m ka unu gee ntị ma mara ụfọdụ omenala ndị Igbo nwe nakwa ihe ndị eji mara ha. Taa m na-ewetara unu ilu dịka aha ya si dị, bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ịbịa n'ala Igbo, ilu dị mkpa. Ọ dị oke mkpa na ndụ ndị Igbo. Ọ dị oke mkpa n'ala Igbo. Ilu bụ ihe ndị okenye na-eji ekwu okwu, maka na ndị Igbo si na nwata atụọrọ ilu ma kọwara ya abụghị dimkpa. Ọ ya mere m ji sị ka m bịa n'Igbo ndị ọma TV ma gwakwa ụmụ ntorobịa ụfọdụ ihe eji mara ndị Igbo. Ilu m na-ewetara unu taa bụ: nwata bulie nna ya elu, nyonyo na nyonyo ayochie ya anya. Anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma, eme ngwa ngwa emeghara ọdachi. Nkịta nwere ndidi na-atọ ọkpụkpụ kara aka. Biko na ụmụnne m na ụmụnna m, achọrọ m ka anyị dobe ihe niile gbasara ndị Igbo, ka anyị mara na Igbo bụ ala Chukwu gọziri agọzi. Asụsụ Igbo bụkwa asụsụ dị ụtọ. Achọrọ m ka onye ọbụla bụ nwa Igbo wepụta onwe ya ị na-asụ Igbo. Ebe ọbụla ị chọtara onwe gị, sụọ Igbo. Ị nọgodi na mba, ị nọ n'ala bekee, biko ka anyị na-asụ Igbo, ka asụsụ Igbo dị, maka na asụsụ Igbo ga-adịrịrị. Anyị bụ ndị Igbo, biko ka anyị tịkọta aka anyị ọnụ wee mee ka asụsụ anyị nakwa ihe ndị eji mara ndị Igbo ka ha dị. Biko na ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na ihe m na-ekwu masịrị gị, biko pịa aka na subscribe button. Ka o ruo mgbe ọzọ, ka ọ dịkwara unu na mma.